Tagline m bụ "Learn Igbo with Akụ". A na-akpọ m Akụ. Akụ bụ afa nna m na-akpọ m, na nne nna m ọnwụgo, ọ na-akpọ m Akụ, so a Akụ nna ya ka na-akpọ m. So ọ "Learn Igbo with Akụ", no longer "Learn Igbo with me", but "Learn Igbo with Akụ". Ndewonu. Kee ka unu mere? Ama m na ahụ dịcha unu mma. Tata na asụsụ ndị Igbo, anyị ga-amụta mkpụrụ edemede asụsụ Igbo. Ndị mmadụ na-akpọ ya ABD asụsụ Igbo, ma ọ bụrọ ABD asụsụ Igbo. ABD bụ ihe anyị mụta as oge na-aga, anyị na-eme ka ọ dị anyị mma, ka ọ dị ube n'ọnụ, ọ bụ na anyị chọrọ ịsụọ ya. Taa anyị ga-amụta mkpụrụ edemede asụsụ Igbo, which is the Igbo alphabet. M eji akwụkwọ a wee kụziri unu mkpụrụ edemede asụsụ Igbo. Afa ya bụ Easy to Learn Igbo Language, and it is by Victor Okorochukwu dere akwụkwọ a. Ị nwere ike igo ya na Amazon or eBay. Ị nwere ike search n'online. M ede link on how you can buy this book. M eji asụsụ Bekee na asụsụ ndị Igbo wee kụziri unu onyonyo taa, maka na onyonyo taa ga-adị mma mụwa ịsụ asụsụ Bekee na asụsụ be anyị, maka ka ọ dị unu mma ka unu ghọta ihe m ga-akụziri unu taa na asụsụ ndị Igbo. Mkpụrụ edemede asụsụ Igbo nwere 36 mkpụrụ edemede. So basically we have 36 alphabets, 36. So we have 36 alphabets which makes up the Igbo alphabet. Anyị nwere 36. Like every other alphabet, ọ na-ebido with A, like A. N'izizi anyị nwere A. A bụ mkpụrụ edemede izizi na asụsụ ndị Igbo. A, a na-asụ ya ka A, A, H, and ya ka A, which is A. Ọ bụ na ị chọrọ sụọ ya, ị nwere ike ikwu A. Ọ bụ na ị chọrọ iji ya wee kwuo okwu, ị nwere ike isi aka, hand, aka. Achọrọ m iji aka m wee mee ife. I want to use my hand to do something. Or aka m nọ na n'ahụ m, my hand is in my body. Nke abụọ bụ B. A na-akpọ ya B like the insect bee that gives honey. So it's written as B, pronounced as B double E, B. Ọ bụ na ị chọrọ iji wee kwuo okwu, ị nwere ike ikwu biko, please. Biko nye m akwụkwọ m, please give me my book. So biko kelee ife ị chọ ka m mee gị bụ please, what do you want me to do for you? Ihe ọzọ ị nwere ike iji wee kwuo bido bụ start, start. Achọ ibido onyonyo Mụta Igbo with Akụ na YouTube, which is Learn Igbo with me on YouTube. Achọ ibido ịgba ọsọ means they want to start to run. Or ị nwere ike ikwu bịa. Bịa is come, come. Bịa kịta ka m gwa gị ife. Come quickly, let me tell you something. Bịa ka anyị jee ụlọ akwụkwọ. Come, let's go to school. Nke atọ bụ, which is the third letter, che, like che, che, which is ch. Like unlike English, which is C, Igbo is ch. A na-ede ya ka ch, spelled as ch, pronounced as ch double e, which is che. Ọ bụ nchọ ya wee kwuo okwu, ị nwere ike isi chia. Chia is like smile. Chia is to laugh, which is ana m achị ọchị, means I'm smiling. Chia, ị nwere ike isi Udoka chịara m ọchị o. Udoka made me to laugh. Nwere ike ikwu Chineke. Chineke bụ God. Ọ bụ nchọ ya wee kwuo okwu, ị nwere ike isi Chineke. Ị nwere ike ikwu chere, chere, chere m, ana m abịa means wait, I'm coming. So chere is wait. Chere m ka m gote ife. Wait, I want to buy something. Ọkụ ị na-echere m means you're waiting for me, right? Nke anọ bụ D, D, which is like D. Ọ bụ nchọ ide ya n'akwụkwọ, ị nwere ike bụ D, which is D. It's spelled as D, pronounced as D double E, D, like D. Ọ bụrụ nchọ ije wee kwuo okwu, ị nwere ike ikwu daalụ, da, D, daalụ. Daalụ is thank you, like thanks, thank you. Daalụ maka ihe ị mere m. Thank you for the things you did for me. Daalụ Chineke, daalụ. Thanks God, thanks. Ọzọ ị nwere ike ije wee kwuo dee. Dee is to write. Ị nwere ike ikwu Achọrọ m ide ife n'akwụkwọ m, which is I want to write into my book. Dee ihe ị chọrọ ikwu ka m gụọ, which is write what you want to say, let me read. Dee is write. Ihe ọzọ ị nwere ike ikwu bụ dike. Dike, dike bụ champion. Champion, odogwu na dike na, like, means, it's a song, a champion. Chukwu bụ dike, God is a champion. Nke ise bụ e. E is E n'asụsụ Bekee. Ọ bụ na ị chọghị sụọ ya, ị ga-akwụ e na asụsụ ndị be anyị, pronounced as ay, a written as e, e. Ọ bụrụ na ị chọrọ iji ya wee kwuo okwu, ị nwere ike isi egbe. Egbe is gun. Ndị che jiri egbe. Ndị uwe ojii jiri egbe. Police have a gun. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ eze. Eze bụ teeth na king. Eze, teeth, like teeth, eze. Eze ndị Nnewi bụ eze ndị UK bụ the king of the UK is the king of England is the king of Nnewi is. Achọrọ m jee saa eze m means I want to go and wash my teeth. M eji eze m wee taa anụ means I'm going to use my teeth to eat meat. Nke isii bụ fi. Fi, which is F na asụsụ Bekee. Fi, F, pronounced as fee, which is F E E, like you want to pay your school fees, fee, written as F. Ọ bụrụ na ị chọrọ iji wee kwuo okwu, ị nwere ike isi fee. Fee is to worship. Fee is worship. Achọrọ m ife Chukwu n'ehihie, meaning I want to praise God this afternoon. Eso m jee fee Chukwu n'ụlọ ụka? Are you following me to go and praise God in the church? Fee is to worship. Ihe ọzọ ị nwere ike iji wee kwuo okwu bụ ọ fọpụ, ọ bụrụ fapụ, fọpụ, to uproot. Fapụ is to uproot. Ihe ị nwere ike iji fapụ wee kwuo okwu bụ dọkịta eze fapụrụ eze m, meaning the doctor of teeth, which is a dentist, took out my teeth, like uprooted my teeth. Or ọrụ ubi fapụrụ osikapa ya, meaning the farmer uprooted his rice. So fapụ is to uproot. Nke asaa bụ gị. Gị bụ the seventh letter in the Igbo alphabet na asụsụ ndị Igbo. Gị, gị, ị ga-ede ya ka G, English G. If you want to pronounce it, pronounce as G, which G E E, G. Ọ bụrụ ịchọ iji ya wee kwuo okwu, ị nwere ike ikwu gara. Gara is went. Ị nwere ike ikwu agara m ụlọ ọgwụ, meaning I went to the hospital. Agara m ụka, I went to church. Ọzọ ị nwere ike iji wee kwuo okwu bụ goro. Goro is buy. Jee goro m mmanya, meaning go and buy me a drink. Jee goro m mmiri, go and buy me water. Jee goro m nri, go and buy me food. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ gaa. Gaa is go. Ana m aga ụlọ Mary, meaning I'm going to Mary's house. Mụ na Mary na-aga, meaning I'm going with Mary. Nke asatọ, gbi. Gbi is the eighth alphabet na asụsụ ndị Igbo, pronounced as gbi, G B E E, B G B E E, and spelled as G B. Ị nwere ike ikwu gbaghara. Gbaghara, gbaghara is forgive. Ọ bụrụ ịchọrọ ije wee kwuo okwu, ị nwere ike isi Chukwu gbaghara maka ihe ọjọọ mụwa mere, meaning God forgive for the bad things I've done. Ike ikwuo Ifunanya gbaghara mụ, meaning Ifunanya forgive me. Ihe ọzọ ị nwere ike iji wee kwuo okwu bụ gbaa. Gbaa is to run. Gbaa is to run, like gbaa, run. Agbara m ọsọ n'efifie, meaning I ran in the afternoon. Ha ga-agba ọsọ taa, meaning they're going to run today. Nke itoolu bụ gị. Gị, gị is the ninth letter, nke itoolu na asụsụ ndị Igbo, pronounced as G, G H E E, spelled as G H, spelled as G H. Pronounced as G-H-E-E. I nwere ike ikwu ghọta. Ghọta is understand. Aghọtara m gị, meaning I understand you. Ị ghọtara ihe onye nkụzi kụziri anyị, mean do you understand what the teacher taught us? Ihe ọzọ i nwere ike iji ya wee kwuo okwu bụ he. He is fry. M ma-eghe akwa, meaning I will fry egg. Achọrọ m ighe ji, meaning I want to fry yam. Nke iri bụ gwi iri mkpụrụ edemede asụsụ Igbo. Gwi, gwi, a na-ede ya GW n'asụsụ Bekee, pronounced as gwi, that's G W E, gwi. I nwere ike ikwu gwa is tell. Kedu ife ị gwara m? What did you tell me? Ị na-agwa m okwu? Are you talking to me? Ihe ọzọ i nwere ike iji ya wee kwuo okwu bụ ghọrọ. Ghọrọ is to cure. Ọgwụ ị ṅụrụ ghọrọ gị. Is it the medicine you drank that cured you? I nwere ike ikwu gwee. Gwee is to grind. Achọrọ m ije gwee ose, meaning I want to grind pepper. Jee gwee agwa, meaning go and grind the beans. Nke 11 bụ he, h, he, h, he, which is H in English. Ọ bụrụ chọrọ sụọ ya, ị ga-ekwu H double E, he, H double E, he, he. I nwere ike ikwu hụrụ. Hụrụ is saw. Ahụrụ m Nnamdi, meaning I saw Nnamdi. Hụrụ, saw. Ife ọzọ i nwere ike iji ya wee kwuo okwu bụ họrọ. Họrọ is to choose. Ahọrọna m nke m, meaning I've taken my own. Kedu nke ị chọrọ ịhọrọ, meaning which one are you going to choose? Kedu nke ị chọrọ ịhọrọ? I nwere ike ikwu ha. Ha bụ them. Ha is them or they. Ha niile na-akpọ m, they are all calling me. Ọ ha ka ị na-ekwu maka e? Is it them you're talking about? Onye nkụzi si ka ha bịa ebe a, meaning the teacher said they should come here. Nke 20 bụ e. It's pronounced as E, not I. E, pronounced as E double E, but spelled as I. Ọ bụ ịchọ iji wee kwuo okwu, ị nwere ike ikwu ite. Ite is pot. Nye m ite ka m ji ya wee sie ofe. Give me the pot, let me use to cook. Ite gị na-ere ọkụ, your pot is getting burnt or is on fire. Nke 13 bụ i, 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 like e, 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 I with the full stop at the bottom. I pronounced as e. Ọ bụ ịchọ ya wee kwuo okwu, ị nwere ike isi igba, i, igba. Igba is drum. Na-eti igba, are you hitting the drum? Ị nwere ike iti igba? Do you know how to drum? Ji igba wee kụrụ m egwu. Use the drum to play some music. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ ịnyịnya. Ịnyịnya is horse. Ị ga-eji ịnyịnya wee gbaa ọsọ? Are you going to use the horse to run? Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ ịkpa, ịkpa. Kwa na Dubai dị ka ịkpa, meaning do you know that Dubai is like a desert? Nke 14 bụ G, G, which is J in English, pronounced as G J double E, G, written as J. That's G. Ị nwere ike ikwu jide. Jide is hold. Jide m oroma m, hold my orange. Jide m, hold me. Ana m ejide akpa m, I'm holding my bag. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ jere. Jere is went. Neto Chukwu jere ọlụ, meaning Neto went to work. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ jụọ. Jụọ is to ask. Jụọ ha, go and ask them. Edemede nke 15 bụ ki, ki, which is K n'asụsụ Bekee. Ki written as K, pronounced as key, like key. Ị nwere ike ikwu k. K is what? Ke ife ị na-achọ? What are you looking for? Kele ife ị chọ? What do you want? Kere is divide. Kere, divide. Kere m nni ka m rie, divide the food, let me eat. Kere akwa ka m buru nke m, divide the clothes, let me take my own. Ọzọ ị nwere ike ikwu bụ kwụọ, kwụọ, kwụọ. Bụ knock. Kụọ, knock. Onye kụrụ aka? Who knocked? Je kụọ aka, go and knock. Kụọ aka, knock. Nke 16 bụ kpi. Kpi. Kpi is KP. P, written as KP, pronounced as KPEE. Ị nwere ike ikwu kpapụ, kpapụ, kpapụ. Ha kpapụ na kpapụ. Ị nwere ike ikwu kpọọ, kpọọ. Kpọọ is call. Kpọọ. Onye kpọrọ m? Who called? Ị kpọọna Chukwuma? Have you called Chukwuma? Ị kpọgo Chukwuma? Have you called Chukwuma? Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ kpọtụrụ. Kpọtụrụ is in touch. Aka m na-akpọtụrụ Ugonna. I still keep in touch with Ugonna. Ị ka na-akpọtụrụ Nnenna? Meaning, do you still keep in touch with Nnenna? Nke 17 bụ kwi. Kwi is KW. Kwi, spelled as KW, pronounced as KW double E. Kwi. Ọ bụrụ na ị chọrọ iji ya wee kwuo okwu, kwere, kwere. Kwere is agree. Ekwere m na Chineke bụ nna, meaning I agree that God is the father. Ekwere m na Chukwu, meaning I agree in God. Ekwere m, meaning I agree. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ kwuo, kwuo. Kwuo is to talk or to say. Kwuo okwu, talk, say, kwuo okwu. Oge ka m ajụ kwuo okwu. Kwuo okwu is talk, is what I'm asking. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ kwapụ. Kwapụ is to move. Ha kwapụrụ Lagos wee jebe Onitsha. They left Lagos and went to Onitsha. Ha kwapụrụ Enugu wee jebe Port Harcourt. They moved from Enugu and they went to Port Harcourt. Ha kwapụrụ obodo Naija wee jebe obodo oyibo, mean they went to Nigeria and went to a foreign land. Nke 18 bụ li. The 18th alphabet is li, written as L, pronounced as L double E. Li. Ọ bụrụ chọrọ iji ya wee kwuo okwu, ị nwere ike kwuo lee. Lee is to look. Look. O lekọtara m, meaning he looked at me. Ọ mụ ka ị na-ele? Is it me you're looking at? Nonso na-ele Akụ. Nonso is looking at Akụ. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ lụrụ. Lụrụ is marry. Alụrụ m Chukwu. I got married to God. Chukwudi lụrụ Chioma. Chukwudi got married to Chioma. Ị nwere ike ikwu Afamefuna lụrụ Ifeoma maka na ọ fụrụ ya n'anya. Afamefuna married Ifeoma because he loved her. Afam na Ifi lụrụ n'ụka. Afam and Ifi married in the church. Lụrụ is married. Rejoice. Mụrịa. Mụrịa, we're in the world. Anyị nọ n'ụwa. Anyị na-ebi n'ụwa.